eyi ọya na-eme n'ụka na mmeje ọhụrụ ọgụ festival nke mma abịa ọbịa bụ ihe atọ daba anyị na-emechi anyị nọrọ kịta na obodo anyị bụ ebe a na-emechi eme ka ọjị ọhụrụ ya ahụ esibiri mee ka a na-eme ekiri ndị be anyị ka ahụ esibiri ebe ewụrụ ọkọ ọhịa eji eri ebe anụ ọ na-ewụlọ ọkọ ọlụ steeti wan ka a hụrụ n'ọkụ ebe ka a na-abịa ọ ndị uwe nọ ebe giri sọndụ ọyọ na sinio mee ka anyị ha ahụ esibiri ebe ọgwụ obele ebe ewụrụ ọkụ na-abụ mee ka ha tụ anyị na-eme mmechi taa anyị nọ n'Igbo taa n'Igbo taa ọ na-ahatụ ebe ọ bụ ibere bụ ihe anyị na-ekirite ọba bụ ihe a onye isi chairman ka ọ chọrọ ihe a eze uru ọbịa du German gate mee ka anyị ha wụsiri n'obodo obodo Igbochi mee ka ọ na-ahị na-anụkwu egwu na-agba ọtata ka ọ na-eme anyị na-ego ọha na eze ndị ọbaba anyị nọkwa ebe dị iche iche akịrịbe ịchakawa olo ọya dị ihe a biko ọ na-aga